akwụkwọ nsọ ekwela ụnụ agụ nọọ unu nụkwa n'ala ebe na-ewu ewu na-agbaji ebe afọ unu ji ebe awanye etu ya ezu na-agbapụta unu nụ na broda mkpe nọọ broda mkpe na-ewu ewu taa nọọ na-afụ aja ụzọ ebe ọ na-agbataba na nke broda mkpe obere oge broda mkpe jiri unu wee lụba hotels jiri unu wee lụọ factories unu ji ebe a 2 years 3 years unu nụkwa na broda mmee na-ewu unu agbajakwa na nke broda mmee ndị mmadụ unu dị confused. Unu dị confused. People dị confused. Christians are confused today ka nna agwa yi fa dị confused. Mgbe Jizọs wee bụsa asọ na ana lụlụ anya tee ya onye isi n'anya si aja esa arụ na mmiri na ọ ga-enwere onwe ya nya ga-asa arụ ya na ọ ga-enwere onwe ya and ọ ji esa arụ bịa nwere onwe ya. Mana ọ bụ na onye eze bụsa asọ na ana taa tee nya mmadụ si aja esa arụ unu ga-asị na ọgwụ ego. Ndị go Baịbụl ga na-asị na ọgwụ ego. Mana ọ bụ na ọmụ merụ mmiri ka ọ wụọ mmanya kịta asị na majik asị na majik asị na majik. Onye ga-agba the first miracle Jizọs mere na the book of John ọrọ mmiri ka ọ mee ka ọ wụọ mmanya. Kedu onye mee Jizọs mmiri chukwu? Ọ bụ John the Baptist. Kee ka John the Baptist si wee nwụ? Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ n'ụbọchị nke taata ebe nọ na-anụ unu ebe nọ na-ene na-ayị sị m na ya dịrị gị na mma ebe ọbụla ị nọ na-afụ m asị m ihe ọma ya na-akpọ gị iru biko na anụ m ekenekwa unu na unu si asọskraịbụ kwa na chanel anyị a ka unu si evi kwa ka unu si asọskraịbụ ka unu si awọchị ka unu na-asị na ya adịrị onye ọbụla na mma. Azụkwa biko ka jizikwa n'ike ka na-asọskraịbụ kwa na-alaik kwa na-eshi ekwe ya na anyị na-afụ akụ na anyị na-afụ kọmentị unu na anyị na-agụkwa na anyị na-arịplai ka biko na onwe video unu na-echa kịta na nwụnụfụ na onye eze Jizọs. Like I said, all spirit of AD na n'ọgụ bụ ihe na suspect na onye nwa bụ ihe mara onye eze Jizọs a. Keze nke bụ na ịpụtazi na compare onwe gị na Jizọs. Echi na ya na-alụ ọlụ na Jizọs lụrụ ọlụ na ọ bụrụ na Jizọs na ọ bụrụ na ọgwụ amelu mmiri ọgọlụ mmanya mgbe nke gị na ndị mmadụ ya sị na agwọ ọgwụ ego mana Jizọs melia na ọ bụkwa na ọgwụ atele asọ gị n'anya asala asọ mmiri gị na wele ate mmadụ na nsị a na-eje sapara na ịntanetị agbawa ntutu. Mana nwantị na ịmara na Bible sị na Jesus was conceived by the Holy Spirit. Atụghị ime ya ka esi atụ ime gị. He was the only man that came into this world without sin. Without sin. He became poor so that we can be rich. Apụcha all this Bible verse ị na-ekwu ka ị na-iwe na-justify ya onwe gị. Agwa onwe onye na-agwa kwudede si na igbugodo mmadụ n'ụwa na-achọ Bible verse to back it up ọ dị na Bible. Maka na Moses gburu mmadụ. Still standkwa his ground. Abraham tụrụ asị to a king. Joseph isi na nwunye ya bụ nwunye ya sị na nwanne ya nwaanyị. King wee nakwulu ekpenta wee yawa king. Si ihe bụ n'ime na abụsị na ị na-achọ ka ihe ejeje ọ dị n'aka nkụ na Bible. Ị chọrọ ịnụ nwaanyị 100 n'oge Solomon ka gị. So we should stop using Bible to justify our ignorance and to claim that na na-agụ Bible. Chọkwa ijikwa Bible na-edeceive ndị a na-edeceive. Nenenu the complete video unu fụ ihe onye eze Jizọs kwuru na anyị na-anachi ata azụ ọzọ. Eziokwu na-agbụ na-agba. Eziokwu na-agbụ na-agba na ntị ma na-aga na-agbụ ya unu. Eziokwu na-agba agba, but I will keep on telling you the truth. I will keep on telling you the truth. Hapụ ife dị n'akwụkwọ nsọ na ha da-agụ akwụkwọ nsọ, so there is no need ịgbafe ife dị n'akwụkwọ nsọ. They are Christian mana ha da-agụ akwụkwọ nsọ. Then don't read Bible. Ọ bụrụ na agụ Bible ọfụma ịma na ịma na-akpa oke. Ịma na ị kwesịrị ịkpa oke, ị kwesịrị ịpụtasị na ndị a bụ ndị ọgọ mmụọ, ndị a bụ ndị nke a. Mba, maka na Jizọs mgbe ọ lụọ ọrụ ọkpala oke. Jizọs akpala oke. And makwa ama na ọ bụrụ Jizọs dee those Bible ị na-agụ. Ma akwa ama na ọ bụrụ Chineke dee those Bible ị na-agụ. Nọ ndị disciples. Not disciples of God who dealt those Bible. Only of that according to his brain. Obo ni maro ke maro.
ife ị ga-amakwa n'ụwa bụ na ọ bụrụ Jizọs dee Baịbụl a niile a na-agụ. Everybody del ya. O dị ndị ife niile lụọ ọrụ na mgbe ochie, ife niile del ya. Peter de nkie, Paul de, David de, onye bụ Sam. Sam si niile a bụ David nwunye. Sam niile a na-agụta bụ David del ya. Ọ bụrụ na amara ka unu malụ. Onye mee Bible ahụ na-agụ ji wee sị na the book of John chapter 9 verse 6. Jee gụọ anya. John chapter 9 verse 6. Mgbe Jizọs wee bụsa asọ na ana, lụlụ anya, tee ya onye isi n'anya, si a jee saa arụ na mmiri na ọ ga-enwere onwe ya. Nya ga-asa arụ ya na ọ ga-enwere onwe ya, and ọ jee saa arụ bịa nwere onwe ya. Mana ọ bụ na onye eze bụsa asọ na ana taa, tee nya mmadụ si a jee saa arụ, unu ga-asị na ọgwụ ego. Ndị go Baịbụl ga na-asị na ọgwụ ego. Onye na-asị na mgbe onye abụ onye ọkọtụ nke bụ ite aja na ana, ịbụsa asọ mmiri na ana. Tee Jizọs bụsara asọ na ana, weli ya too onye isi n'anya, weli ya too onye isi n'anya, si a jee saa arụ na mmiri na ọ ga-afụ ụzọ. Ọ bụ na ọmụ mere ya n'ụbọchị nke taata, unu ga na-ekwuyeli, unu ga na-akọ nọnsens. Unu ga na-akọ nọnsens. Many miracles arụ niile mgbe Jesu mgbe Jizọs ke the first miracle Jizọs mee. Kere ife igwe inwe ike ịgwa m the first miracle Jizọs mee. Inwe ike ịgwa m the first miracle. Who can tell me the first miracle Jizọs mee? First miracle Jesus ime ọ bụrụ ime ka mmiri wụọ mmanya. Is he not turn water to wine? Ọrịa. Mana ọ bụ na ọmụ merụ mmiri ka ọ wụọ mmanya kịta, asị na magic. Asị na magic. Asị na magic. Onye ga-agba the first miracle Jesus ime na the book of John. Ọrụ mmiri ka ọ mee ka ọ wụọ mmanya. Kedu onye mee Jizọs mmiri chukwu? Ọ bụ John the Baptist. Ka John the Baptist si wee nwụ. John the Baptist mee Jizọs mmiri chukwu, mee Jizọs baptism, ka o si wee nwụ. Ọkwa nwaanyị demand isi ya. Ọkwa nwaanyị demandiri isi ya. Make una do una own thing. Let me do my own thing. Make una allow God to judge. Bikonu. Bikonu. Paul okwu egbu. Paul okwu ogbulu egbu mbụ Paul. Paul is in or Paul is in not all plus saw. Emezia ba Paul. Emesịa ba anya sọ, emesịa ba Paul n'ụzọ Damascus ka n'igwe zutere ya. Paul was a murderer. Paul was a killer. Paul was a destroyer. Akwụkwọ nsọ ekwere ụnụ agụ na unu nụkwa n'ala ebe na-ewu ewu na-agbaje ebe afọ unu je ebe awanye 2 years na-agbapụta unu na brother mkpe no brother mkpe na-ewu ewu taa nọ na-afụ aja ụzọ ebe ọ da-agbọtaba na nke brother mkpe ọ bela oge brother mkpe jiri unu wee lụba hotels, jiri unu wee lụọ factories. Unu je ebe a 2 years 3 years unu nụkwa na brother mee na-ewu unu agbajakwa na nke brother mee. Ndị mmadụ unu dị confused. Unu dị confused. People dị confused. Christians are confused today. Ka nna agwa yi father confused. Ne blessed memory the great prophet TB Joshua fe kwesị ọdụ ka ọnwa ụfọdụ na-eje ministry agbajigwe na ministry ndị ọzọ ma na-ebido anointing living water kịta ndị mmadụ junior ụbọchị ya mee living water cloud karịa
ndị iri esi o na idokwa na prophet ya anwụgo na ministry ya ga-anwụ ebidokwa wee kọọ chabakwu ya. One useless somebody pụta sị na ya bụ once a pastor, a disciple in a synagogue. Useless people everywhere. You are once a disciple, so now you are no longer a disciple. So Chineke ga-akpọ n'ọkụ ma anụmanụ ndị anọfịa jụrụ ebe niile. So Chineke ga-akpọ nche ọkụ one after the other. Ama m na-enecha na video na-like ihe nene mana kabakwa na arụ ka isi ekwu. Na-eshare na video anyị na subscribe kwa na channel anyị. Ka we nwee ike na-enweta more views and more reaction and more suggestion again. Ị na-like na-share the video. Na drop comment gị na comment section. Anyị enwere mgbe ọzọ nwezikwa ọbụla ịchọ ikwu. Tinye ya na comment section maka na onye akpọrọ onye nweze Jesus. We should put an end to all this Christianity anụ anyị na-eme. Na mislead the people. Ihe ọbụla kaligze bụ na weta ego ka e were alụ gọlụ gbaba ọsọ is not of God. Is not of God. Na-ekwu sek with my full chest. Ihe ọbụla mmadụ ya eme gị sị gị weta ego ka eje gote ego nke a, gote mmanụ nsọ nke a, gote this incense taa, gote nke a ka gbapụ di ya. Christ anọghị that place. Christ anọghị that place at all. Onwe video wu ahụ na abụ ofu ahụ gara aga. One boy jele audition, one small boy jele audition. No na agụ na ọgụwala egwu na audition. The spirit of God begin to move in the crowd. It doesn't matter where you are. Once you make yourself available, God will manifest himself. It doesn't need your permission. Just be available. Because let's not deceive ourselves. Anyị na-ebu Ndị Igbo, in terms of sikwu bụ eziokwu, anyị agwa onwe anyị eziokwu. Onye Jesus is not practicing Christianity. Ka anyị nwere mgbe ọzọ.